Ụmụnne m, nwanne anyị nwoke so m judele unu na-ele ihe unu si ya eme n'ọnọdụ n'ugbo ene na enwere nwa agbọghọ ya hụrụ ya laikiri na nwa ahụ masịrị ya n'ọnụkwana ya n'ala ala obi na ya eji obi ya niile hụ nwa n'anya na-enyekwere ya aka enyere ụmụnne ya aka enyere ezinụlọ ya aka na onwebe ihe nwa na-anara ya hapụ inye na ya na-agbalị ike niile ọ ya ka ya nọgidere nwatakịrị nụtara gwa ya echenjie papa ya agwawa ya so tụna ya na-alụbeghị nwa na ya bịa ha na ya etohe na ya bịa n'ụlọ na ya etohekwele nwa ya bịa n'ụlọ na ọ wụrụ ya mkparị wụrụ ya ihe ihere ya gwawa ya sị na ihe ya bịara wo ịbịa gwa ya na ya chọrọ ịlụ nwa ka o nwee ike kpọọ ka otu nwa ya na olekwe n'anya na ya eme ekele presensị ya non n'ezinụlọ ya na akpọtala ya gbata mgbe niile ya gbarakwana bịa gosiri dat ya ga-eji ha egwu egwu ma ya lụọ nwa ya na ya hụkwara na nwa ahụ na ya sọpọtụ ole na nke ọ na-eme na ya adịla redi ịlụ nwa ya na ọhịa ya bịara na ya bịaghị ịbịa ka o gughere ya ụzọ ya kpọrọ nwa ya lakpo n'ime ụlọ no the man na-agwawa ya sị na ihe ya kwaga ngalugbe na ọwa akụkọ dịrị ya na nwa ya na nwa mba nọ mzọ ya sị na nwoke kwuga ihe n'ugbo ya enewo nwoke na-eji ya ahụ akpọrọ ya gaa ụlọ ọgwụ enwewo nwa ya wetara ego depozit bifo ebido tritment na ọwụ ya nwa sendịrị ha ego eji kwụga depozit bifo etriticha ka etritichakwara ya na ọkwa ya nwa kwụrụ hospital bill discharge the man 2 days later ọsọ nwa ya nwaanyị nye fon ka ekele o kelee ya na ihe mere na nwoke na-ekwu destin na nwoke wụ mgbe ndị obodo ya na ndị obodo na-enwe problem ala asịkwa ala asị ha efile na ọ ga-ekutele lọya nwanne ya nwoke file na ọ ga-ekutele lọya ndị obodo bụ na-ekpegide ya na ọ ya nwa sendere the man sound lawyer presence of that lawyer mere okwu ahụ nwụọ jụọ oyi because ha feeling this man agaghị ekutere lawyer mgbe ha hụrụ na o kutere lawyer shiri ike ha na ya gwara lawyer ya si ya ga ebe ya handle that matter ya elela anya n'azụ na ihe ọbụla ọ ga-eri ya kpọọ ya ndị ahụ agba ọsọ n'ihi na ha onwe ha sef ejighị ego ha na-aga spend n'ihi na ala ha wụ ala ha that matter nwụọ automatically that land abịa achakwa back to this man na nwoke na-agwa ya this thing wo nwoke nọ enwere ọgwụ edere after edischarge n'ụlọ ọgwụ kemgbe ọkwa ya si aṅụ ọgwụ ahụ ọgwụla ka e nyere ya n'ụlọ ọgwụ aṅụla ihe ọzọ nọ ya nwa gara aga zụọ ọgwụ ahụ ewelatara ya na-aṅụ ahụ adịcha ya mma na ozi nwoke na-agwa ya si ya bịala n'ụlọ most of the time ya na-abịa eleta ewetakwere ya ihe mgbe ụfọdụ ya bịa ebutere ha ma rice ma gịnị ma foodstuff ma tea na ọzọ onye lewere anya n'ihu si ya bịa ha na n'ụlọ na ọbịbịa na-abịa n'ụlọ na ọ wụrụ ya mkparị n'ihi na ya alụbeghị nwa ya na ekwesịghị ịzụrụ abịa di ya hụ otu o shi sound arrogant couple with ote nwa ya nwa ya shiri chenji gbanwee na ụdị na ya na-aga emenwe explain ya bịa ghọta na ọ dị ka o nwere ihe gaga on ka ya bịara bịa gwawa ya sị na ihe ya bịara awụghị ikpe nwa ya lakpo na ya dị mbụ abịarawa hia mgbe problem zuru ya ahụ mgbe a na-akpọ ya inidiri ya na ya na-abịa na kele ya na-abịa awụghị mbụ ya na ọgwụkwa na ha wụ nke ikpeazụ ma ọ bụrụ na Chukwu soro kwuo na ihe ya bịara bịa ekwe ya ka ọ tọkọtụ nwa ya ka ya mara ebe ya na-aga m ya na-aga ihu m ya na-aga azụ the man na-agwawa sọ ọwụ ya nwa ka ọ dịrị ịgwa nwa ya kwere ya di ọ ekwele edi na ya nweghị ihe na-emeghị gị iwe ime iwu na ya enweghị ike ịkpọkọta nwa ya si ekwere onye na ori ote n'ụdị na ọnwụ nwa ya ga-asịlekwa onye ya ekwetere onye ya na ya abụọ ga-ebi ya so onye ahụ ngwanụ ga-akpọrọ ụmụnna ṅụ bịa na ọ kwetakwana na o nyere ya aka a few times onyezie ya the opportunity ị na-agara abịa n'ụlọ mgbe niile na ya agaghị entertain ya n'ihi na ọwụhụ dị nwa ya yet ya so okenye ya na ihe o kwuru ya lawa kpọwa nwa ya nwaanyị hụkwa na enyi ya nwaanyị ya na ya mega ihe sele ihe o kwuru na ya chọrọ ịbịa hụ ndị nwe ka ya na ya abụọ lụọ nwa ya nwaanyị sị na ya ka na-echego di ya na ya biko nwetagodo ndidi na on the process of inwere ya ndidi ya hụkwa onye ya mma na ya lụọ na ya gara chọọchị na enwe ebe ya gara na ihe ya gwara ya n'isi ya na ya likechaghị na ụjọ ọtọghị ya na ya dị sure na ya ga-alụ mana ọkwa na ofili na after everything na enwe ihe ofili ya ga-abalansị ya na ya ga-abalansị ya na ihe ya ma ọ na ya likere ya mana Chineke ekwuere n'olu Jehova adana dat na ọwụ ya ka o dere ya na abụọ ya so okenye ya na ihe o kwuru ka ya eche ya na how long ka ọ chọkwana ka ya eche ya ka ya onwe etikwana ya n'ekpere ka Chineke gwakwana ya ka ọ gwa ya sị na ọ dịkwana possible na ọ dị necessary na ọ bara uru na Chineke ekwuole na ọ ga-ekwu ebe bịakwukwa ebe na ọ ya nwa ka ọ dịrị ikwe na ọkwana ya nwa ka Chineke gwara ihe ọ gwara
ya so okay ya no onwe thinking that ihe gbaga n'ishi gbacha n'ishi na ọ ga-akụchete ya kpoghe na phone this girl akpoghe ya only 1 month kpọọ ya enweta information na ọ lụọla di ya be baragakwuru the man wee sị na mgbe character ya chenjiri olu ya echenjie agwa ya echenjie na ya feel na maybe na ọ wụ otu o si dapụtara ya mahụ na because nwoke ọzọ ka ya ego eji abatala o chefucha so soon tokege n'akụkụ use ka tissue paper tokege without ya eledo anya na azụ echetara anything the man sị dịka ya gwara ya na nwa ya ga-asịlekwa onye ya chọrọ na ihe eji na-emekwa n'otu ahụ ka ọ hapụ iwe echi nwa ya bere ebe wee data na ya lekwa onye ya chọrọ ịlụ ya eme ya lụwa onye ya gwawa the man sị mana ọ dịrị ya ngwa ngwa ịnara enyemaka from onye nwa ya na-ekwetebe na ọ ga-alụ na ọ dịrị ya ngwa ngwa ịnara enyemaka from a stranger na ọmaghị onye ọwụ ruzie ugbu a ka ọ ga-agwazi nwa ya na ọ wụ onye nwa ya chọrọ na ka ọ debara n'Chukwu ka ya lawanụ ya lawa muvuoro onwe ya on gara onwe ya ihu na-enwe ihe ọzọ akọgaghị echefuo this girl chefuo ya like omeghị exist ọ ya ka ya nọ nweta another girl dị ya mma ya na ya abụọ bido emenwe ihe ya na this girl dị na mma ha na-emere nwe ihe ha ya hụkwa na onye nke a even onye nke chọrọ ya achọ ka ya bịa hụ ụmụnna ya ya na-asị ọhịa nwa onye sị ka echekwe ya nọzi 1 year after ya na ke separate ya nụkwa na ọ lụọla di ya nụ na ọmụọ na nwa nwoke ya nụkwa na because mgbe ya separated from her because of iwe ya bịa iwe sịrị ụmụ nwaanyị niile iwe na ọ rara ya ahụ before ya move on with onye nke ugboene ya na ya nọ by then onye nke emene 1 year and n'ime marriage kemgbe ekwere hapụ ya kemgbe o kwere hapụ gawa lụarịrị di feel na ọ ga-ahapụ gakwuru onye ka na ihe ga-eji ya hapụkwana ya gashi ike after some months ya bịa hụ this girl na ya na ya abụọ nọ ya na this girl nọ na-eme ihe ex ya kwanụ alụọlanụ mụọkwanụ nwa nwoke nwa ọ mụkwaranụ asọ nwa nwoke na-enwe ihe ya bọda gị ya eleghị ha anya ebe anyị ya nọ one day somebody akpọ ya na ya nụkwala the latest ya si latest how ka emere ebe na ex ya na nwa ọ mụrụ na ọ pụgara ya na di ya okwu ya sọpụgara ya na di ya okwu how na ya tụrụ kwentị ala o na okwu ahụ gbasagakwa ya na okwu ahụ na ọ kọnetịgakwa ya na o shisege ya nwa ya sị how na ụdị aṅa ka o ji eshise gị ọ gwawa ya dat na ex ya mụrụ nwa na nwa ya ex ya mụrụ na obu ahụ marachi ahụ ya onwe ebu n'ihi na ya nwa nwere ahụ marachi ya dị ọcha bie nwa ahụ marachi na-ekpetekpe ihu ya ahụ marachi ahụ chara ọcha kara his entire body na ahụ marachi abịa nọrọ ya nọ na elu eyebrow ya very beautiful ka ya fitiri ya na asọ nwa ex ya mụrụ bukwa ahụ marachi ka ọ dịkwa ọcha bụrụzi ahụ marachi ka ya n'akụkụ ihe the other side of the face exactly opposite ebe ya nwa bụ nke ya nwa bụ nke ebe aka nri na nwa amụrụ na o bụ nke ebe aka ekpa and ọ tụzarala ga-eji die picture ex ya die ma Facebook handle ya di ya bịazi ntukulodan bịa lee pictures ya na profile ya hụcha na ya bụ maka aha na nwa nwunye mụrụ ya bụ buteziri ndị mmanụ ji jụwazie nwunye na nwa kedu ihe o ji bụrụ maka anụnụ ex ya bụ n'ihu na enweghị ihe gbasara lineage ya gbasa mark na onweghị ihe gbasara ha gbasara this type of ahụ marachi na ọwụ ya nwa nwa ka ọwụ ex ya tụrụ ime ọbịanya ịga ya n'isi nwunye ya agwawa sị na ọwụ te ya na ex ya mekọrọ ihe na ya na ya bashi ala blood na ụta ya na ex ya yetụla na ahụrị blood ya pụchabịa n'ahụ before ya na ya abụọ amata ya gwawa sị kedu ihe gbasara blood gbasa DNA gbasa gene nwoke na nwaanyị being onye ji ego nụ kọsọ ọwa ego ka o ji kwachapụ ya akpọrọkwala nwa anọ ntara ga-eme ya mee DNA test ya wụ na nwatakịrị amụrụ awụhụ nwa di ya si elekwe result na nwa awụhụ nke ya na ọ dị aware that na nwa na ọwụ ọ dị ime nwa ọ mụrụ awụhụ nwa ya o mechie ọnụ were nye ya n'isi ọ gwawa ya si ya biko na ya dị sorry na ọwụ mistake na o ji isi ime tụrụ ya na ya just miss ya menstruation ya 4 days after before ha the guy agwawa ya si ya na ya abụọ yiri for 2 months before ya alụọ ya na ọ bụrụ na ọ dị ha aware
ọ gaghị abịa na-agwa ya ya na ya naanị 1 month ka ya matara ya o mee announce the next month na ya adịla ime nọọ mgbe ya na ya abụọ bịara bịa yawa n'afọ ime ka ọ bịara bịa ji nwee picture this guy ya eji hụ Chineke na-ekpughe ya anya hụ na ya na nwa ọ mụrụ ugbu a na ex ya share genetic resemblance na ọ gaghị agwa ya that na ọ dịghị aware na ọ dị ime before ya lụọ ya nwunye ya bido rịọwa ya si ya biko na ya dị sorry na ya gbaghara ya di ya agwa ya si ya na-alụgachi na ya kpọrọ nwa gaga akpọgara onye mụrụ nwa na ya adịghị ready nwaanyị edewere n'ụlọ nwa abịa jikọọ ya na nwoke ọzọ na ya dịkwanụ ready ịzụrụ nwoke ọzọ nwa ya na ya agaghị eme bịakwa wụrụ nwa nwoke na marriage a na ọ dịla over ya achọghị echi mmadụ no na eventually na this man ga-amata na ahụ mara chi a ọhụụ bịa gatụrụ ime ala na o nwere ike ya na ya bụ na-ekwucha na ha ụmụ nwaanyị ha na-eji ex ha egwu kwuo okwu dịka okwu mkparị wee gwawesịa ya ejikere na ọ wote this man shi welatara ya nne na nna ya na ọ nọ n'ụlọ ha ugbo na oku nwa ya na any moment na ha ga-akpe kọl abịaga from village nke nwaanyị ya sịrị ili ya gbanọ nkịtị ọ ya ka di ya mere ha marriage ha dissolve officially the man na-agashi ike because o ji ego nwamba ya move on nwunye ya akpọwa ya na ya dị aware that na ya dị ime ya ma na ya dị ime ya mahụ before lụọ di n'ugbo ya lụrụ na ya na di ya amụzie dị nwa ha agaghị ụlọ ọgwụ because nwa ya yiri ya ma ahụ marachi obu n'ihu ma anụ na nwa ya yiri ya ha agaghị ụlọ ọgwụ ọ wụrụ na nwatakịrị cheke DNA ya wụ na nwatakịrị awụhụ di ya mụrụ ya ya gwazie di ya na ya adịghị ready ibiri with him wale nwa ya mụrụ ya ọwụhụ nwa ya ka ya na ya bịa ka ha divorce ka ya kpọrọ nwa kpagara onye nwe nna ka ya kpagara nna nwatakịrị ka ya na ya bọga build a home na ihe eji na-agwa ya wụ na ọ bịa na ihe ahụ na-achọ n'oke elu na o mere n'enuke ala na ya mụọrọ na nwa nwoke na ọ bịa lekiri nwa ya carbon copy ya na ọ bịa ahụ ndị nwe ka ya na ya abụọ ga tọkwa aka n'ọzụ nwa ụmụ ha n'ime marriage ya gwawa ya sị na ọ gbalịala ọfụma na otu wisili okwu na ọke nwoke di ya onye si ya pụọ bịa kpọrọ nwa ga-akpọgara onye nwe nwa na ya nwetagachi information niile ihe niile mege na otu ochi na-emege na ọ matara that man ya for 2 months ya ama 1 month ka ya zoro ezo ka ya na-ama mana after o break up with him naanị ihe ọ nọrọ 1 month or lụọ that man meaning that ọ nọ 2 months away and ọ dị aware na ọ dị ime because ya ma mgbe o kwere ya metọbịa mgbe o kwere ya na ya ruru nso ọ na ya claim karị na ọ dị busy mgbe niile o kwe ha abịa ya ma how long so ọ dị enough nwaanyị ma ọ dị ime ma ọ dị ime na deliberately na o buru afọ ime ya tọrọ ya bugara nwoke ọzọ bi ugbo na-asị na ọ ya nwachi ebe ahụ pụta na ọ dị aware na ọ dị ime before bugara the man na ọ dị man nwe onye hụtara that na ọ rịrị ya tụpụta ya eji na ọ gịnị ka ọ pụtara na di ya information ya na-enweta na di ya sị na ya agaghị alụ nwaanyị ya na ya ebiri n'ụlọ nwa ejikọzie nwunye na nwoke ọzọ na ya achọghị dịka distraction ahụ so ya onwe ekwe na condition ya ga-like inyekwana ya wụ na ya agaghị like ịhụ nwa ya ga-alụ nwa ya metere ọfụma nwa ya jiri ịhụnanya mee ya dị comfortable nye ihe niile ọ nara ya ọ hapụ ya buru ụzọ gaa lụọ nwoke ọzọ agbafuricha ya fobarịrịcha ya n'ime marriage petọcha ya tụpụtazie ya ka ọ bịa si ya bịa lụọ ya na nwa bụ nwa ya na ya ga-ekele mụrụ nwa ya na ya ga-enye ya support onitiri for now nwa ka dị obere na nwa ahụ galite isi like 2 years ọ jụghala ya ara ọso na emenwe turn by turn ya chọọ bịa kpọrọ nwa ya ọ chọkwa ịhụ nwa ya ọ bịa hụ nwa ya mana ya nwa agaghị alụ ya na ọ gaghị awụ nwunye nne dị girl akpọwa ya si ya biko na ya biko gbaghara na ha ma na ha mejọrọ ya nna this girl akpọwa ya na akwa ya magado furofuro na ya chọrọ ịlụ nwa ya chọrọ ịnwụla ọlụ ozi gịnị ka amụkwụrụ nwa tụkwasị ọ chọzikwa ịbịa lụrụ this girl ọ hụrụ n'anya ka gịnị ya gwawa the man na ọwa arụrụ ala ya mere o ji eri ya ahụ gaghị ahụ ego anaghị ebi ego eji akpọ ya ga ụlọ ọgwụ na ọwa arụrụ ala ya nọ ya n'ime kpatara o ji dị otu ọ dị ime ụlọ ya ji dị otu ọ dị agaghị n'ihu a na-ahụda ego eji azụrụ mkpụrụ ọgwụ na eji na ụmụ ya toshele stil a na-ahụ ego eji azụrụ ige ya ọgwụ na ọwa arụrụ ala ya n'ime na ya ga-ewere ezi ego eze ya ọnụ na mgbe ejikere ya bịa kele mụrụ nwa ya na ọhụ ọchọ onye ọzọ ji ego gbega nwa ya ya anaghị alụga
na ọwụ onye arụrụ ala na ụmụnne na m jidelu unu na ụdịrị ihe dị otu ugbu a na bịara na gịnị ka ị ga-eme na ihe ha na-agwazi ewu na as long as ya alụghụ this lady na ya agaghị ekete ya agaghị agatali nwa na enyi ya anaghị agata nwa n'ala Igbo na ya agaghị agatali nwa na nwa the man si ya ga-emeki sure na ya hụhụ nwa ahụ anya na nwa ahụ agwụghị nke ya ya si oke na nsogbu anọ ụmụnne m okwu atọ aka okwu a shiri wee daa ịnụ ngala ugbu ene ndị Igbo sokwu ka a na-echefu onye furi ọdụ n'udu mmiri ọ bụrụ na ọkụkọ wụ anụmanụ ọkụkọ wụ animal na-echefu onye furi ọdụ n'udu mmiri ọ gịnị ka mmadụ ji echefu onye ghọrọ ya ada n'udu mmiri ịnụ ngala ugbo na-ege olu m ọ gịnị wụ ihe ị na-agbagharị nwere gịnị wụ ihe ị na-ahụ differently from onye ahụ nyere gị aka gịnị ama for some time kedu onye ahụ wụ distraction lerukwa anya n'ihi na kama anaghị ehi ụra ihe m na-eji m nọ mburi agbajawo ka ụmụnne anyị gbaa breki na ụfọdụ ihe ha na-achọ ime n'ihi na ihu dịka billboard onye ọbụla bụ nke ya ihe a na-anaghị ahụ anya wee echiche nke ime obi mana mgbe ụfọdụ ihe mmadụ nọrọ ebe o mere na-enyere aka ya enwe ike re-strategize ya sị mba ka m hapụ isi ya the same fate with onye na ka m mewenwe m ihe m chọrọ ime ikekwe confusion dị n'isi ma ị ga-alakwa ije na gị na-echefu ihe ọma emere ṅa ihe jụgazi wegekwa alakwa ije na-achọ ihe ị ga-ewede aka na ọgwụ ihe ijiri pụta from ọ hapụga onye ahụ ghọrọ ṅa ada onye ahụ chetere ṅụ mgbe n'ịmaghị mgbe elu dị ṅụ anya ala dịrị ṅa anya gị nọ in the middle ịma ma gị ihe ịma ma ga somebody ebupụta ṅụ n'ọnọdụ a gị bụ nọkwarazi gị chefuo ọ nọkwa na nwoke ọ nọkwa na nwaanyị kama anaghị ehi ụra ụmụnne m ọhịa m si ma bịa gbutọwara unu ụmụnne nwanne anyị nwoke sị na unu ma ederele okwu n'elu ọnụ udo dịrị unu